eji ọnụ eti azị n'ofe aka awụghị m ụmụazị ka a na-eme eji ọnụ eti na azị n'ofe aka ka eji eti ya ọ bụ ite ọnụ ehu ọyị na-eme mme bịa gaa ekwe nta ọwụfọdụ siki na eji ekwe nọrọ ya o ji ekwe fọsụ ba ya ihe na-eme n'izi na ọwụfọdụ okwe nsọba o ji ekwe ekwekwe ekwedu ndị ekwere na onye ọdịsi mụta ọchị awụ ibe a na-eme ka a na-ekwu mana bụ site ego na aka dị ewu onye a tụ ụwa ya ego ọ na-agbani ọ dịghị izi ịpụta apụta ego ọwụ onye a tupu ezi esi wee ego ahụ ọ gbanere ọ dịghị isi mmadụ ịpụta apụta ọkọ nwere ya gwagwụrụ ọsị m na mba ahụ kama ije chigbu onwe mana ọ fụtara ka ịta na-emeta ihe a niile dị laịbrị ọ ya gosiri na-achị ọchị ọnwụ na ndị na-enwe agba egwu ya fụta ofu onye amaghị agba ya anọ ihe ndị mmadụ wee na-enwe aṅụrị a wee na-agbapụti ọgbara mgbali elu ịghọtago ọkụwụ na ọha ga-ega ka etu ego na iji ahịa amamụ hụ na ụgwọ ịpụtara ha ego a gara ịpụta ebe ndị ga-ewe ya nye ụlọ niile dị n'ọhịa ka e nyechara ya gosi na ọ nwere agba ọ dịghị ntị chaa kacharị mma chaa ọ kacharị mma ọ dịghị ntị ya ịzọba okwe iwu awụọ olu na nke okwe n'o na ikuku ụzọruo dibịa gawa sọrọ ya oge ekwe okwe ịzọba ya oge ekwe dibịa ọrụ ego ọ na-agba akwa jiri na akwụ ibe a ụwa ya oke ba na ọdịmezi kwedowe a na-ekwedo a na-achịkọ ya onye nwagara na-akwadobe onye nwe mbema na-akwadobe ngwa ngwa egwu abiri agbanye ozugbo dibịa na-aganụ anyị na-agbanye onye abụzụ egwu onye na-ebụzụ egwu onye jibelu ọnwụghị ụmụazị obụzụ egwu onye jibelu bihụtago nna anyị enweghị ịghọta ihe a na-alụ n'ọrụ a bihụta ya ọ chọrọ bụzụ egwu onye na-ebụzụ egwu ma agwa ya na ọnwụghị ụmụazị what's your no? You know the easy. You know the easy. There you come here. On the house. On why I walk away with you. You know go. One day nation na you. Idia. Hey. We want you know naka. Aja ka ya do ba. Omo fasika. This way. I'll go with this one. Hey, you're my giant Manaka. Alright, thank you. Stand up. Stand up. Stand up. Thank you very much, City Considerers. Thank you very much, Considerers. Hey, and a Baba Beba. We are all in the way. Thank you. Hey, Mahona Karaka Nevu. No, Baholu. Ibu Karaka Nevu. The Hotago. Oh, we need to do it. You will not take it. You don't know nobody of my teacher make you go. The Hotago. Oh, no one of the rest of the boys, Yamba. I can't go over that. The kind of like that. Could be like that. Then what about it? What's the reason? That is. Onye ọgbà obere ọfọ ndị ọgbọdọ na-agba ozugbo achịkọ ya anyị mee ife ndị ọzọ onye nyanwa mbara na-akwadobe
Odo wu ke benata ena abodo mate mo pem. So Onyaso. Ora hago, ai kwa ke ba, kwa na aka. Kwa na aka. Mo na ba bi na bi kilo no na na ita egu egu. Ai toro so ma ma, ba wuni be menu. Wuni be no ka dia. Kala wuni be nu. Kama ma ba e de na wuni no. Ka mega egu ahun boss. Boss. Thank you very much. Thank you, Nebu. Such a hey. It's a good name. So you will go. Die, hello. I'm in a brother. Yes.